Can you take a time and camera? Bishop, good afternoon, sir. Can you take a time and a camera? Says, oh, phone, Madroma. Now give him a phone, Madroma, Bishop. then the lady that I go to Madroma. the lady that I go to deep give inside it. UG. I'll go. I can't get a phone. Get you what you said. Bishop, filter. Filter. The pokari who can do koso. Oh yeah, you put that in inishi. You put that obua he inishi. Yet you put that in Namama wig or with on. You put that in. Branga got big wig or with on Nama dish with you. I'll come on how I'm making gag get Yeah. Ngadiru Megan Tavi way to get potassium in with the lady Mbuto video. Ngadiru Megan Tavi. Bishop Gawaniru. The way for Nana like a pillar motokel Ramazo. Then he gave Gagakwa with a nedrum, Boffu me. By your fan, by your fan, I could. By your that fan, a chile capagoko. By your fan, I'm forgetting. By your that fan. By your that fan. By your fan now. Each and there goes Osun Karenaha. We're talking in Hotele, we're talking about Honger Street. We're talking. You would have Michigan Namami when I'm. Chile that Chile 90 gun, I'm saying 90 gun. Chile that Traza Lumam memory. Chile na Traza Honogonoku will it tell Luma Humayon or Nogonoku. Chile Yaluma Macrogayon no Macrogachen no. Otele Sana. Onye went Traza Kegragasoro. Onye went the Traza. Bishop Omwazolia. Again, when here now, would I was size? Omwazolia. A let the man Negran and catch it as a boy rip. I told that thought from you. Onye went Traza. Uncle. Gega Zuro Traza, Onye gas snooker board or not. Zuro so wapagiri. Eh? Gega ya who snook and then one a snooker board. Get to throw Cheretiga Mugana Sonkel. Ton Mazo. Whatever I said, yeah. Le wanga front of Chile Cabago killing a mania. Neshinga Megaka. If you're illegal, my am team web attack inside. On Gakam Gishi web attack inside. One bingo. The good Trasegra Gada Hagi one to get to the Alama. Quack and then Pehano are fridge. We're packing Hotele. What a fun of her. Onya Gabishi Gaga on Magadi, huh? Oh, one name working. A daffodil. Bishop Adam 25. Sit up from there, if I relax and be able to made it. Sit up from there, one bingo. Braga Bear last noche, Mass EJD away here and Eban is week. Mass Orchid EJD, I parted there. Braga Bear last and just how we Lord the Gaga last year. Mass Lord the Gaga Mambo, each day is no longer. Braga Bear last and one bingo. Me pesega bokeshe zegini e go chalo la kwa mahadum
Yeah. Aha go. Aha m bụ Chinenye Nwa. Chinenye onye. Obodo. Iwe onye ebe. Onye Enugu State. Ebe na Enugu. Onye Nkanu. Ebe na Nkanu. Akpụ Ugo. Iji ụmụ ole. Amụbeghị m nwa. Ilupu ole di. Mba. Nne gị na nna gị ha dị ndụ. Yeah. Ụmụnne gị ọ dị ole. Ha dị 5. Gịnị ka ị na-arụ? M na-eme makeup. Ị na-eme witch makeup. Onye ọbụla ị hụrụ ga-etewe ya powder n'ihu. Ọhịa ọ pụtara. Ọ ihe m na-arụ. Gịnị wụ makeup? Gebịa ga-abịa gwa m sị ime ga-makeup. Onye ọbụla ị hụrụ ga-ekpokpagwa ya powder. Ị maghị Igbo asụ. Ịbara nga ị na-eme makeup. Gịnị ka ị rụwa? M na-edozi iru. Ị na-edozi iru. Yeah. Ịpụta gị chọọ dasị ịkwụrụ ụgwọ shọpụ nga ị ga-enọ ọdụ onye ọbụla bịara nga ewere powder temie. Ga-ewere dustin powder ma ọ wụ powder na-adịghị dustin ọwụ kpụkpama ya n'ihu. Ọ wụ dị ihe. Them you. Ịchọ wichi mma. Ịchọ mma. Agakwala ga achọ ihe ọzọ ị na-amụ mụta mmewere onwe gị. Gara aga mụta ịchọ mma. Dasị mmegịta finat ibiri gị ga-ewere ebe ha na family. Sọwa ihe bịara ya rụrụ ya. Ọ ihe ga-etinyeli aka zụrụ. Asị gị them you nwa bingo. Nwa bingo. Mega makeup. Mega makeup ihu ga-eyi ihu nwa Mr. Ibu. Nwa bingo. Nna gị onye ara? Mba. Nne gị okopụtala mbụ? Mba. Ụmụnne gị ọ dị ole? Ha dị 5. Enwere nke wụ onye ohi? Mba. Ndị ka agbaala mpa gị aka ntị mbụ? Mba. Mpa gị ọ gaala nga mbụ? Mba. Unu bi public yard ka ọ wụ private yard? I be private yard. Unu ji azụ nkịta? Mba, like m nkịta. Enwela onye otoro gbagburule n'ụlọ unu? Mba. Egbe eluigwe kwanụ? Mba. Iji anya oke nshi? Nna anyị nshi once. Iji anya oke nshi Ị pụọ n'ụlọ nne gị na nna gị ele bụ ị na-eji abata? M na-abata before kwụọ elekere 6. Onye ara onye lega ọsọ mbụ? Nwa agbọghọbịa bụ onye agbata obi ndị ara. Onye agbata obi ndị ara. Nkịta ọ chọọla gị ọsọ mbụ? Mba. Ị mere onye ara gị na o ji nye gị ọsọ? Ụbọchị m pụrụ apụ so nsị ka kwushi okwu ike wepụ aka n'okpuru fonu gị. Asị m ka m hụkenata n'akụkụ gọta nyụọ mamịrị so ama m na onye ara nọ m n'azụ so onye ara gbacha n'ime enu ndabanye na gọta. Maka onye ara ọkwa batara gị na gọta? Hey, isi achọm that touch. Listen to me. Achọm that touch. Nwafọ ọbụla nwafọ Igbo ma ihe ajụjụ m jụrụ gị na-enye m ansa kwesị iji nwoke ọbụla chọrọ ịlụ nwaanyị kwesị iji ya gụọ ọgụgụ isi fọ nwoke alụọ gị na otu ikwuru destin na o kwesịrị ịma dat na enwere mmụọ nọ gị n'ime bifo onye ara abịa nyewe gị nso ọ chọọ ya kọntinu ọbịa lụọ gị marakwana ihe a ga-eme gị bịara nga bịa takọchiri m eze lee ihe ji achịga onye ara gbapara gị na gụta ka bịa nga bịa takọchiri eze ị gara n'ụlọ onye ara ga enyo mamara ga-eshaba ma otele ebe onye ara hụrụ otele gị gbaba gị na gụta gị ọ mmadụ dị ndụ daga ahụ otele gị gbaba gị na gụta
Branga beta koshimeze. Atom that touch there. Branga be church. Ishaba man on ihu otele be enyo mamre na no lo Onye Ara. Ija huna. Mba. Emani issue. Ofuma. Ba amụrụ gị nọrọ 9 months ka ọ wụ 7 months ka 8 months n'afọ nne gị. 9 months ka nna. Emere gị adopt. Mba. Ụmụ nwoke ole trala gị? Sabo. Ata gị n'anyụ. Mba. Elekwa mkpa iji anyụ. Ngụ Onye Ara gbaparala gị na gota. Ngụ Onye Ara gbaparala gị na gota gbashie kọmini gị. Ngụ Onye Ara werela anya nyopọ nke isi anyụ amamịrị. Gbaba gị na gota gbashie ya upcoming. Elekwa mkpa iji anyụ. Debut bingo. Elekwa mkpa iji anyụ. Gbaba iji anyụ. Nwere ike ọ bụrụzi ihe ịnyụ nwa kemgbe iri wele ọrụ mmadụ abụọ taa ahụ. Branga bim kam so Onye Ara gbapara gị na gota ị ga-enyo. Gbamkpa iji anyụ nke Onye Ara gbapara gị na gota. La anya m agwa gị, if you laugh here ma chụtụ gị nga nwa bingo. Chesa ihe ọma mere gị. Gra shatima otele. Onye Ara gbapara gị na gota. Ya nwere n'akụkụ ụlọ Onye Ara. Ọ ga-efetara ụwa bịa enyo mamara. Nne gị na nna gị ha dịkwa wee so Onye Ara gbapara gị na gota. Okay, come to Gampaga and Maga and the power. Bishop, agwarom ha. Oh, yeah, Gampaga. We are saying you are mamma. Mpama anọ ya, mpam gara ọrụ. Pagaruagana. Mpam nwe nnukwu shop ebe a na-ere provision. I don't get Pagman on a small shop on the shop. I'm dragging on right. Give you a moment and no shop. Mbe because I don't come na moto. And when we look shop, it must say crowd down on Gawu 2.3 mass shop in Chileka Bagoko. Braga Begwa Senpai on a nuku shop. Braga Ben, again, you get a walk and again your man shop or shop. Lanya, Magan and Pilo, behind Onye Ara. Okay. I thought an abon you. Braga Begwam Sonyara, Onya Mamma, Onye Ara na gota. You took it for granted and went to home, keeping it within yourself. Aswara. Genotype, okay? Bishop, ana m anụ ihe ị na-ekwu. Genotype, okay? Echekibeghị m ya. Ema genotype, okay? Echekibeghị m ya, Bishop. Ema blog group, okay? Ema genotype, okay? Echekibeghị m ya, m ga-echeki ya mgbe o ruru. That is to tell you na they careless about yourself. Always jig bagging him and Onye Ara jibabag na gota. Ema I cabo be ka gi filu ni torole ludi. Ema genotype, okay? Ema blog group. That means you are not conscious of yourself. You made mistake na ma bro onye blog group gị na genotype gị na match. Ya game Onye Ara ahụ gbabara gị na gota. Branga be gbam si check be here. What number again? What number? Get this girl. Bishop Dalo. Dalo sir. Ndewo sir. Anu m ekele. Over ya dregada. Ogwa kam nyega salute Chineke agbaga ọkọ. Ogwa kam nyega salute teacher adana m salute Iwu Onye Ara. Oge gba promoter aba. Then you elehi ji bịa ga bịa na salute onye ọtọ. Iwu Onye Ara. Iwe wela gị Bishop iwe wela gị. Moto gbafe m hia. Mmere akọta, gị bi mere akọta. Ihe mere
Iwe were gị bishọp eche n'ọmụ a ka ịma na mmere m otu a. I'm not going to eze mmụọ ewe ọ enyemaka ka ebira m nyere gị. Ngwa iwe were gị bishọp. Iwe were gị dede. Iji ga-ekpirikpiri ka onye Awụsa na just kwanyere onwe gị ugwu. Otu ịdị ka nwunye onye Aboki kwanyere onwe gị ugwu na. Dede iwe were gị. Onye wu dede Chineke agbaghị ọkụ nwa bingo. Dem you ịkpọm dede. Who be your dede? Eh? Onye wu dede. Onye wu dede. Daddy, sorry. Chineke ga-egbaghị ọkụ mekpọm daddy. Chineke ga-egbaghị ọkụ enwere kpam si ejighị oji nka. Enwere kpam si ejighị ka unyi hia. Eyiri m gị ite. Enwere kpam si ejighị chakolu hi bịara nga akpọga m daddy. Onye wu daddy gị? Get out of this place, nwa bingo. You cannot come here. Them you, nwa bingo. Who are you to ịbịa nga akpọ m